um, I'm still coming with my own update and analysis on the court appearance Akwa ọkụkọ na Ekehiti and then Onyeze Jesus mee na court today. But only very important something in Cholkino to na that video. That is irony of life. I don't know how this guy Akwa ọkụkọ keep doing this. I don't know why he keeps getting. I don't know. He noticed na mgbe ahụ ebu Akwa ọkụkọ na Ekehiti ha wee appear na court. Na Akwa ọkụkọ bịazi buru ụgbọ afọ Ekehiti withdrawn na-etikpọzi nke Onyeze Jesus withdrawn na-etikpọzi wee jụọ ajụjụ wee sị ọ na-awa Ekehiti na-eri nri ekele afa ya Onyeze na-eri nri osi n'afọ ha na-aba na afọ Akwa. I don't know why this guy always choose to steal attention at every given time. Ọ na detention na-ebu ụgbọ afọ ndị bụ ụgbọ afọ na-etikpọ etikpọ. Go and watch that video. Go and watch those pictures and those photos. That is my observation. He seems to be very happy. The face brightened. Ekehiti nkata ọgwụ chetu akpụnwe ihu. Ọmụ Ekehiti iyi ka iyi nkata ọgwụ udene na-eri ozu na nke ikpeazụ a. Gọọmenti ya humble. Gọọmenti ya humble. I have a lot to say about the appearance of Akwa, Ekehiti, and Onyeze Jesus. Stay tuned. I am dropping that update. In fact, not even an update. I am dropping my analysis this evening. Stay tuned and watch it. Kiwe motive. O nwere ife nchọrọ draw your attention to. But nke notice goduru mma na jee na-eye Akwa ọkụkọ buzi ogbe afọ draw na Onyeze GP tank Onyeze na GP tank Ekehiti na-etikpozi etikpọ. Na-etikpozi etikpọ. Ekehiti na-atụzi ọcha. Ekehiti na-atụzi ọcha. Onyeze Jesus na-agbajizi oji. What am I kidding? Even in this way, not all like this. Onyeze Jesus, onye nwe mma onye anyị ma n'ọdụtụ fe ọ n'ọdụ ọcha. Ekehiti anyị ma compression ya. Akwa ọkụkọ bụ afọ ya ọhọ na onwe mana afọ ya ịghọtago. Then Ekehiti na Onyeze buru GP tank. Now n'oge ha mere appearance, GP tank Onyeze na GP tank Ekehiti na-etikpozi etikpọ. Akwa ọkụkọ na-eburukwazi GP tank. Then Onyeze Jesus na-agbajikwazi oji. Ekehiti na-achakwazi ọcha. I don't understand the facility ebe edewere ha dị iche maka Akwa nwa onye ọba capable of getting away with everything. That guy that guy onifro ka olu dibia ha na-alụ ka nye nwesi wee kpacha nwa packaging na nke nwe ka o si wee ndị ọzọ na-achọ ka ha emulate ya wee na-awụjisi ọkpa wee na-awụjisi na-awụkwụsị gota. Ife ahụ mpakara mmari ya anaghị ana maka obere ifu na mpakara ya ama ọzọ ya ana. Akwa ọkụkọ wee sị kama ife ike ya eme ifere ma odogwu mana amaziwe ebe odogwu nọ nke a mere wee mee nke a wụrụ odogwu by surprise. Nke a wụrụ odogwu by surprise maka ọnwụ na-agwala odogwu na odogwu ya eke nkwụcha wee bịa. Mana nke a wụrụ odogwu by surprise. Odogwu chekwa nọ ka eje I'm coming back ka echighata. Odogwu je mpakala wee ma dị ọzọ. He has a way of getting away with everything. Look at how he is looking so. There is nothing that has changed about Akwa ọkụkọ apart from GP tank on ebu. But look at Ekehiti. Look at Onyeze Jesus. Look at how they have changed. Amana detention ebe edewere odishe from ebe edewe ndị ọzọ. Amana feeding a na-enye ha odishe from feeding a na-enye ndị ọzọ. Because mmadụ nwere ike isi m na maka na ha na-anọ ofu ebe na nni ha na-eri na adọrọ ya n'afọ na ọha akpụgharị eje eme exercise. What of ndị nyakwanụ GP tank wee jee n'ime ebe a
ọ sọpozuru na GP tank ha kịta ya aghọgo tanka Dangote, mana GP tank ha na-etikpọ akwa ọkụkọ na ifukwo ka ntutu edo ọ na-anadozikwara isi ya edozi. Wanyị na onye eze Jizọs galara m afọ ọnụ echie n'ebe niile, galara m afọ ọnụ echigo ebe niile, ọ na-akpụ ha n'ime megharịa fasting 2 days pụta afọ ọnụ eju ebe niile. Ịghọtago? Nke a ugodu my observation na court appearance ha mere, because abụrụ m ike obeta abịa mbụrụ ike otu onye chimba, abịa mbụrụ etiaba chimba. Ịghọtago? So my own analysis na-abịa because o nwere ife nchọ ka ntụnye gị azụ maka na esimolu wee bịa. Ịghọtago? Mana ife agụgodo ife notisiri na court ha jere, wait for my analysis ka anyị gbarụ something ma achọghị imetụgasị aka ka anya oghere oge ka ị wee fụ na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghọ ya, nna ya ya anọ ya, ife ahụ eme na nkịtị. There is no smoke without fire. Ịghọtago? Hapụzie ndị na-eti mkpu, very soon aka ka ya akpala ụfọdụ ndị nzekọ udene e wee kwuo onye chibelu ha ọzọ. Kịta ka efuru kiriari na nwata na-agba egwu surugede makwa na-egwu ndị mmụọ kama na ọma ndị na-etiri egwu ahụ ọ na-agba. Ịghọtago? Ọma ndị na-etiri egwu ahụ a na-agba maka ụdị obi ndị a na-aka na ha na-ekwu okwu ya egosi na ndị a ji nkwa jide nkwakịrị kwokwo, mana ọ bụrụ okay udodi. Let us see. Let's watch out for my analysis on this issue. For now, I've just given you my honest observation about their beautiful court appearance na court. Daalụ.